ebube mmụọ nsọ. Eze ndị eze, ikuku ama n'ọnya, Chineke ụwa niile, Chukwu Okike Abiama, ana ụwa niile, oje na mmụọ, oje na mmadụ. Onye ọbụla nke tụkwasịrị Chineke Chukwu Okike Abiama, Chukwu na m obi, ihere agaghị eme ya n'elu ụwa. Ana m ekele gị papa, na-ebunye aha gị elu, Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, ana ụwa niile, ọkala mmadụ ọkala mmụọ, oje na mmụọ, oje na mmadụ, obi na eluigwe nke saa, wee chekwasị ụkwụ n'elu ụwa, wee na-afụ ihe niile na-eme n'ụwa. Papa, ana m ebunye aha gị elu, na-ekenekwa gị ka isi wee dowe m ndụ wee ruo n'ụbọchị taata, bịa na-ekene gị na ana Biafra na ihe ọma niile nke ị na-eme. O nwere ihe ga-emekata ka anyị kpọọ gị ajọ aha, ma ọ dị mma ma ọ dị njọ, anyị ma na ị na ya. Chineke nke ụmụ Biafra, Chineke nke ụmụ Igbo, anụwa Chineke ụwa niile. Yes, anụwa kere nwoke kee nwaanyị, Chukwu Okike Abiama, nke nwa bụ ọbata obi, ihe ọbụla ikwuru ihe na-eme eme. O nwere onye nwere pawa isi gị ịjụ gị ajụjụ, mana anyị ma na ihe niile na-aga n'elu ụwa nke a na ịma maka ya. Mazuru bunye ya elu, bunye ya elu, Chukwu Okike Abiama kachasị mmadụ niile enu, onye kere ụwa kachasị mmadụ niile enu, Chineke ụwa niile kachasị ike niile nọ n'ụwa ike. Nna m Chukwu na-adị m, Chukwu Okike Abiama, karịa ike niile nke nọ n'ụwa, nke nọ n'oke osimiri, nke nọ na Beragrand, nke nọ n'ala obodo oyibo, nke nọ n'ebe niile n'ụwa. Chukwu Okike Abiama, Chukwu na-adị m ka ha niile ike. Chineke nna, Chineke ọkpara na nke mmụọ nsọ, I will praise your holy name. Aga m ebunye aha gị dị nsọ elu, Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, Chukwu na-adị m anụ ụwa niile. I will praise him. I will praise Chukwu Okike Abiama, Chukwu na-adị m. In the time of sorrow, I will praise Chineke ụwa niile. In the time of joy, I will praise Chukwu Okike Abiama. In the time of tribulation, I will praise him. People of Biafra, praise him. Ọ na-afụ na mmụọ, na-afụ na mmadụ, anyị ga na-ebunye aha ya elu n'ụtụtụ na ehihie na abalị, maka na Chineke ka ọ wụ, maka na oje na mmụọ, oje na mmadụ bụ aha ya. Anaghị amanyere Chineke aka. Onye ọ sị na ọ ga-adị ndụ ga-adị ndụ, onye ọ sị na ọ ga-anwụ ga-anwụ anwụ, onye o nyere ike ga-enwe ike. Yes, ụmụ Chineke, ụmụ Chukwu Okike Abiama, ụmụ Biafra, ana m ekele unu. Nna anyị bụ obi n'igwe nke saa, bụ Chukwu Okike Abiama, obi n'igwe nke saa, ọsọ mụ na-ebe ya nọ. Ọ na-ekelekwa unu bụ ụmụ ya, ma ndị nabatara ya n'eziokwu n'ime mmụọ, ma ndị a nabatabe eziokwu. Ọ fụrụ onye ukwu n'anya, fụ onye nta n'anya,
onye nwakwa Chineke ụwa niile, ọ fụzuru ụmụ ya niile n'anya. O nwere mgbe ọ na-echere anyị echiche ọjọọ. Nwekwana mgbe nyewanwụ Chineke Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile ga-esi wee nọ ọ hapụ ekwensu ka ekwensu na-anwụ ọbara ụmụ ya. Mba, abịagokwa m ọzọ. Ama m na aga m asị na ọ dịrị izi. Yes, ma nwee confess negative enweghị uru ọ bara m, maka na ama m na sinsi m bidoro na-ewepụta ozi nke Chineke a, ama m ọnwụnwa na-abịara onwe ya n'ụzọ iche iche, maka na ihi na ọ bụrụ m nwa ka ọnwụnwa na-abịara, maka na ama m na Chineke m wụ nna m Chukwu Okike Abiama, Chukwu na I'm proud of him so much. I love him more than my life, more than my soul. Achọghị m ịma ihe ekwensu na ụmụ ya na-eme, because ya Chukwu Okike Abiama, oje na mmụọ, oje na mmadụ, ọkara obi n'eluigwe nke saa, wee were n'ụwa wee gbakwasị okwu mee nka mmata na ekwensu nwere nwunye, mụ ụmụ, nwa ezinụlọ, mana ya nwa bụ okwu chọọgụ, okwu ya niile na-edere juu. Chukwu Okike Abiama gbapụtara ụmụ Biafra azụ, ọ gbapụtara ụmụ Igbo azụ. Ihe ahụ na ọsọkwara ekwensu na ndị otu ya mee si ndị mmadụ mechie ọnụ, ha ekwuzina maka Biafra, ọ bụrụ maka mụnwa, because already ahụgo m onye nwụrụ anwụ, ebi m n'elu ụwa, mana anwụọla m sinsi m nabatara eziokwu n'ime ndụ m. Nna m kpọrọ m ukwu, onye nwụrụ anwụ ka m bụ, ana anwụrụ m n'obu aka nke ọkpara ya, ọkpara Chineke, ọkpara Chukwu Okike Abiama. O nwere ihe ekwensu na ndị otu ha pụrụ ime m, maka n'ihi na onye ọbụla tụkwasịrị ya obi eziokwu n'ime mmụọ, ekwensu na-agba ụja n'efu. Amara m Chim mara onye mbụ, o ziworo ọdụm one n'ụwa, ajọ ụwa nke a na-ekwoyarị. O zuworo m ebe Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile mara na abụ m nwa ya. Mụnwa marakwa na ọwụ nna di m, mụnwa marakwa na ọwụ nna m. O zuworo m one n'ụwa, maka n'ihi na ama m na ebe a wụrụ ebe obibi, mana anyị ga-eme ka sure na anyị possessor our position. Ịnụ ụwa anyị nọ n'ime ya wụrụ ekwensu ya. Ekwensu anyị nwere ụwa, yes, ka anyị si wee fụ na akwụkwọ nsọ mee ka anyị mara ya, that na ekwensu na-achị n'ụwa, mana ụwa bụrụ nke ya. Hallelujah. Shalom, peace of Chukwu Okike Abiama be with every one of us tụkwasịrị ya obi na mmụọ na mmadụ, n'aha ọkpara ya na nke mmụọ nsọ. Amen and amen. Hallelujah. Umu Biafra, ana m ekene unu site n'ọbara ọkpara nke Chukwu Okike Abiama, nwa ya nwoke. Gosi m ebere gị, abụ atụrụ nke furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna m, gosi m ebere gị. Nna m, gosi m ebere gị, abụ nwa atụrụ nke kpafuru akpafu, onye mmehie ka mbụ, biko Chineke nna m, Chukwu Okike Abiama nna m, anụ ụwa niile gosi m ebere gị. Kurai kele Yesu. I want to sing for my father, Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile. Zureke imala igi andara ya, ese ibu wa makuai, leiki akurata ima akurele yeshia, ezere kukurunduruba kaima.
makuala yeke yesi le duabu amaikie yilaiki durumandazie lele yamo nuruba ngeize yeye kere ye la sidi malamoa kule de ya. Hallelujah is your holy name. Chukwu nadim onye obi ebere. Chukwu Okike Abiama. Chukwu Abiama. Chukwu Okike Abiama. Iji omimi n'ime omimi. Ị na-afụ na mmụọ na-afụ na nsiso. Boy, ki, le, ki, mambu akada. Gwara m ụmụ m na ana m afụ ihe niile mma mazuru. War broke out in heaven. War broke out in heaven. Ọ sị na agha broke out. Na agha Chineke onye obi ebere Chukwu Okike Abiama. Agha ọgwụ gbuka tiwapụrụ n'eluigwe. Kedu onye a na-ekwu n'onye nwawo ya onye ekwensu kurai lei hulai kaila lasindei na broke out in heaven. Onye mere ya na ekwensu. Chineke Chukwu Okike Abiama sị m bụ ụmụ Biafra niile nọ n'ụwa ndị nke dị ndụ, unu gee ntị. Unu kwesịrị ịmata ihe unu nwere. Ụwa niile as a whole. Chineke ụwa niile Chukwu Okike Abiama wee fọchachachachachacha ụmụ Igbo n'anya. Ọfọzịa ka anyị sị na Chineke wee onye Igbo maka na ihi na ọ na-asụ Igbo. Yes, ọ bụrụ ihe a gwara m mbọsị ọ kpọrọ m okwu, ọ kpọrọ m afọ Igbo Igbo ka ọ sụọrọ m n'aha ya bụ Chineke ụwa niile Chukwu Okike Abiama. Yes, abụrụ m onye Igbo mana ọbara onye Igbo mụrụ m. Nwaanyị atụtara ime mmụọ m n'ụwa wụ onye Igbo. A very big long story. Yes. Ebe a mụrụ m n'anị ọcha. Ihe amụrụ m mpụta ụwa. Ihe m nụrụ ndị be anyị na-akpọ Chineke bụ Chukwu. Chukwu nnadị m ka anyị na-akpọ ya Chukwu Abiama. Abịazịa n'ọrụ oyibo mmadụ a na-etozi ihe anyị na-anọzi bụ God Lord. Onye ọbụla akpọzi God Lord bụ Chukwu Chineke wụ. But mgbe ọ kpọrọ m okwu ka m bịa ghọta. Titite ọ gwara m okwu si m chọta ya na arọ. Well, unfortunately, I ejero. Is that right? Mgbe a na-asị so Chineke a nọ n'elu ụwa. Ndị nwere ntị nụrụ, ndị nwere ntị oho, onye nwụọ o nwere onye ji bịa ahụ. Olee esi onye gburu nne ya gbuo nne ya gbuo ụmụnne ya ha nwụkọta together. Mata ọ bụrụ the same direction ka onye ọbụla na-aga. Unu matakwa that one. Chineke sị mụ bụ unu. Sita n'isi mbido onye nwa bụ Chukwu. Sita n'ọgwụgwụ ya onye nwa bụ Chukwu. Ọ sitekwa n'etiti ya na onye nwa bụ Chukwu. Ụmụ Igbo, ụmụ Biafra, nnọọ unu che na Chineke amara ihe a niile na-aga n'ala Igbo. Na ekwensu a na-akpọ gịnị ka a na-akpọ maka aha adọrọzi m mma n'ọnụ. Ọ dọrọzi mma n'ọnụ. Nsogbu a dapụta
ya wee ekwensu, war broke out in heaven. Ọ dị same ekwensu. Chineke nke na-afụ na mmụọ na-afụ na nzuzo, Chukwu Okike Abiama, ndị niile jiri ike aka nke ha sị na ha na-arụ Chukwu ọrụ, a ga-ekpe onye ọbụla ikpe, ma onye kpọrọ onwe ya okwu, ma onye ọwa kpọrọ okwu, onye ọwa obi ụtọ m, ọ ga-ekpe anyị niile ikpe. Yes, like ka anyị ka si ndị, ọ ga-ekpe onye ọbụla ikpe. Mụ onwe m, ọ ga-ekpe m ezigbo ikpe, kpe onye ọbụla ezigbo ikpe. Chineke abụrụ Chineke pashia, Chukwu Okike Abiama anaghị eme. Mgbe ekwensu challengered Chineke n'elu, the same ekwensu a wee ihe batara ebe. I can remember mgbe Chineke revealed to me na ekwensu abatago na Nigeria. Afụrụ m ya, ọ gọsọrọ m ya, mana nrọ, mana ife. Ihe mme ntụtụrụ pen, dewe ya na-apụbulishi ya, mana gịnịkwanụkwu ya, mana ịntanet, mana Facebook, na-agwakwa ha na afụrụ m ebe ekwensu batara na kọntrị anyị, wee na-egbu ndị mmadụ, na-egbu, na-awụfu ọbara, na-egbu ndị mmadụ a na-agba. Yes, how many people share ya? Ihu na like bụ gbara ọtọ, yewe ara, yewe ike, bụ ihu nwa ekwensu na like. E post ụdị a, post okwu ndụ, agbapụta ya azụ. Today o mewene ekwensu a bụ devil n'onwe ya, akpawa na nganga. Chineke ziri m n'ime mmụọ m gwakwa ha, onye Chineke sị m bụ na onye ya na Umu Biafra na-anụ ọgụ, ana Biafra na-anụ ọgụ, wee ekwensu n'onwe ya. Ekwensu bụ devil, Satan, devil n'onwe ya, onye bịara bata dibe m Nigeria, wee bata n'ala Igbo. Onye ka unu chere ụlọ ya na-anụ aka ji Nnamdi Kanu awụghị mmadụ. Ọ ekwensu a na-ekwu maka ya, maka ihe dị n'ime Nnamdi. Nnamdi bụ onye amụma nke Chineke, ma ekwukwo m ya before na the other video. O nwere mgbe m bịara, nwere mgbe m bịara ka m gbara ndị ọjọọ ahụ, ma ndị na-ekwukọ ihe a na-ekwu gbasara m, nke onye kwutara ya were isi were ọnụ ya bupu ya na ezinụlọ ya. N'ime anyị ebe anyị ga-afụ akara obi, akara onye nwe anyị kara m bụ ebi ụwa. Ahụrụ m onye amụma ụwa, maka amaghị m ihe mmadụ ga-emere m. Otu efu m, ajụrụ m ihe nke ụwa niile, wee were mkpụrụ obi m atụkwasị Chineke n'aka. Otu anụ ebi m n'ụwa, mana otu ene m rịọwara ayịyọ ịpụ akụ n'ụwa, mana Chineke m na-achọbeghị ka m pụọ, mana ama na oge ruo ego. Ọ sị m bụ Umu Biafra, ụmụ Igbo, onye ụlọ na ya na-anụ ọgụ bụ ekwensu. Ekwensu bụ ekwensu, aka ji na-asị ya n'Igbo asụsụ ike, maka na o nwere ndị na-efe ya, akpọrọ ya ekwensu, Satan, the devil. O nwere ndị na-efe ya n'elu ụwa, onwe ya ha ga-eme m, onwe ha ya bịa na m different way, maka ihe ya anọrọ m n'otu ha, anaghị m ekwadebe ike ịnọ n'otu ha. Chineke wee sị na onye nna ya na-anụ ọgụ ekwensu. Ndị mmụọ ozi nke Chineke wee sị m bụ unu Igbo, Umu Biafra, unu ejiri ekpere wee jee agha. Agha ga-eri onye ukwu, rie onye nta. Ịma ihe m laikere ụka, m na-ekwu ka a na-atọ ụtọ. Mma ha bụ ihe Chineke sị m kwuo ka m wee please human being. Unu ejiri ekpere. Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Ọkpara Chineke started with prayer and ended with prayers. Prayer bụ master key. Ekpere. Since ekpere ka eji emere ekwensu. Ya kpata ọkpara Chineke bụ Yeshua, a na-akpọ Jesus Christ, mere 40 days 40 nights
o ji wee kọnka ekwensu. Ndị ụmụ ekwensu nwere ike isi ọ kọnkara ekwensu egbuo ya n'elu obe mana ọbara ya dị nsọ. O meriri ekwensu wee ruo echi, wee ruo ọgwụgwụ oge. O meriri ya. Ụmụ ngwaọrụ Chineke Chukwu ji wekwara ngwaọrụ jee na history ha, ihe nchọ ime unu ka unu mata. Onye ọbụla na-ebilivu unu na Baịbụl bụ akwụkwọ ndị ọcha dere na-emekwa a very big mistake n'ime ndụ ya. Mụnwa nọ ebe a ga-testify na mgbe Chukwu kpọrọ m oku ọwụọ na nrọ, o mere eme n'ife. I passed through a lot, mana enyefe m the testimony to the whole world. Chineke agwabe m mee writers abịago ka m gwa ha ka Chukwu si kpọọ m oku. Agwabe m ha, mana ndị laikere m bịakwa n'ọdụ kọrọ ha, just like that. Ihe izizi o bunyere m bụ Bible. Second one bụrụ, third one bụrụ rosary. Rosary a kpọrọ n'ọnụ oyibo ka anyị na-akpọ chaplets. Ndị ma maka ya bụ ndị na-ekpe ihe achọghị ịgwa ụmụ ụwa ihe chaplet ime n'ebe Chineke nọ. Asarakwa m unu fewe Virgin Mary maka mụ anaghị efere ana m worship Virgin Mary. Yes, I honor her. Ọ mụrụ ọkpara nke Chineke, akwụkwọ nsọ gwara anyị, ada eziokwu ma honor ya. Every woman, every mother deserves to be acknowledged. Into isi wee love nne gị ka Chineke ọkpara Chineke si wee love kwa nne ya. Ọ nwụrụ ọnwụ n'elu obe. A lot of people na-agụ akwụkwọ nsọ mana amaghọ spirit nọ n'ime akwụkwọ nsọ, amaghọ power nọ n'ime akwụkwọ nsọ. Chineke sị mụ bụ ụmụ Biafra. Onye ọbụla ụmụ Biafra kee nkwụcha, ime ihe bụ ike nkwụcha, ha na-akwado ịbata. Kurala sindaraba kuakarale heletu akai akusinde shika maradai rekuta surba kumanyanda yakai leha kuamahai leila hai laila haila kula gudala dada kesedere mawayeye. Ekwesị nwere ike ịgwa m ihe wu your problem right now. Ime ihe niile ime ka nyara apụta na ekwu okwu gbasara Biafra. But I am unstoppable. He that is in me is greater than that power that is in the world. Ha kwado na ụmụ ekwensu na ha mechicha Biafra niile. Ndị nke ma na-ejete ndụ ga-esi dị chọrọ ụzọ. A chọrọ ime ụmụ Biafra ihe mere kedu ndị ọghọkọ ụmụ Israel agbapụ na their land. Ihe ha chọrọ ime ụmụ Biafra. Anyị amaghị ma ọ gbajuo dọrọ ma mụ nwa n'ebe a ma aga m asọvaịvụ ya. Because ọ bụrụ na ọ banye n'ọgwụ anyị ga-amụ. Wetụ jụọ onwe gị ajụjụ, mkpụrụ obi gị a wee ebe ka ọ ga-aga. Ọ bụrụkwa na ị nụrụ ọgụ bụrụ egbe bụrụ mma agha bụ ihe a na-ekwu maka ya. That day onye ọnwụna nnapụrụ n'ụwa isokwana ndị Chineke ya abịa sendere ndị mmụọ ozi si aje nabata mkpụrụ obi ụmụ ya. Are you sure? Ọ sọ m ụkwụ unu butuo m aka ọgwụ. O mego ya before ọ ga-eme ya ebe. Mgbe a sọ na war broke out in heaven na Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu Okike Abiama na ekwensu nọrọ. O nwere ebe a gwara anyị na ekwensu gburu Chineke. So for that, ekwensu agaghị ekwu ụmụ Biafra. Ihe m chọrọ ime unu maka. Unu nabata Chineke eziokwu n'ime mmụọ. Nnamdi Kanu nwa nke Chineke. Nyanwa nwekwara the area o si mehie Chineke. Eziokwu ka na-agwa unu, Nnamdi Kanu awụrụ Chukwu mana onwe ya ka ọ.
nyanwa with so many ways Chineke si na ọ pụrụ n'ụzọ ya wee banye ụzọ kwesịrị ịba. Eziokwu ka m na-agwa unu mmadụ truth. Onye kpọkụte Chukwu Okike Abiama abịa kpọọ ya sị na dekweshiri ama ebe a ya ji oje, dekweshiri ama ebe a ya ji oje. Mana ịma na Chukwu Okike Abiama bụ Chukwu. No, is a jealous God. Ị na-eje n'ụzọ niile ị nwere ike ije ka Biafra pụta, ma still ọ pụtara ekwensu eme gị jido gị. Anyị ga na-ekpere Nnamdi Kanu ekpere. Anyị na-ekpere Nnamdi Kanu ekpere ka Chukwu gbaghara ya napụta ya n'aka ekwensu. Anyị na-ekpere onwe anyị, na-ekpekwara ụmụ Biafra si Chineke nna Chukwu Okike Abiama ya gwa anyị ihe anyị ga-eme ka ọ bụrụ na mmasị ya. Ọgụ ọbụla ị na-anụ ịnụrọ from Chineke Chukwu Okike Abiama, ị ga-eme mistake. Ekwuru m ya na one of the video na o nwere shrine, 2 shrine ga-amụ ọgụ, and na that 2 shrine bido nsogbu ha na gịnị ga-eme na ụmụ Biafra ya ebido jiri aka ha na-egbusisi onwe ha, na-egbusisi ụmụ Biafra. That is ekwensu na Chineke ga-amụ ọgụ nwee ezigbote nsogbu. Den ekwensu atụtụrụzie ụmụ Biafra, onye bi ogbuo nwanne ya, nwanne bi ogbuo. Chineke si unu kwụsị ịwụfe ọbara ụmụnne unu. Unu kwụsị ya, unu egbuzina ụmụnne unu. Unu kwụsị ya na ihe a bụ ihe ekwensu project. Let me tell you, our everybody bụ nwa nke Chineke. Ụmụ ekwensu nọ n'etiti anyị. Anyị nwere ike ikweta na ha bụ ụmụ Biafra. Yes, ịwụkwa nwa nke Chukwu Okike Abiama. Adị m ekwu okwu ụmụ too much. Enwere asụsụ Chineke nyere m nna asụ, and mbido ịsụ ya na ị gaghị anụzi ihe m na-ekwu. Ya kpata njide ejisi ike na akụkapụta Igbo a na-asụkwu ya. Ọgụ na-asụtara m ụnụ gbaghara m. Ụmụ ekwensu abatago na Igbo. Ha chọrọ iji aka ha wee finishi ụmụnne ha, finishi ụmụ Igbo. Ụmụ Igbo Chineke so unu kee nkwụcha, onye ọbụla kwado ihe ọwụna unu chọrọ ime. Kpọkọ unu Chukwu Okike Abiama na eziokwu n'ime mmụọ. Unu wepụtakwanụ kind unu na-ebu ọnụ, bute unu ọnụ. Agwọ anaghị egbu mmadụ, maka na nnukwute agha bụ ya. Ihe Chineke ga-eme ana Naijiria, o zigo m ya m zie ha. Aga m akwa na bịa zie Naijiria ihe ga-eme dị very soon. Maka na otu a ka o si wee zie gbasara ihe gbasara gịnị kwụnụ ya COVID. Asị ọbụla onye ọbụla tụrụ na ya n'ihu na-echi ya mgbasa ikpe. Ọ kpọrọ ngwa m nwa m nwaanyị sị m ihe ọbụla m mere m kwado ya. M gwa anya bụ na kwado ihe ọ ga-eri down n'ihu Chukwu n'ụtụtụ na ehihie na abalị, site na ọbara ọkpara ya wụsara n'elu ụwa. Ihe mụnwa kwuru asị mmadụ nsị, Chineke sị m gwa ndị mmadụ ha kwado ihe ha ga-eri down, and mụnwa kwado ihe m ga-eri. Mgbe kpọkọwanụ ndị mụ na ha na-adị na mma, anyị na-ekpe n'ekpere sị ya dịkwa na ozi m nwetara from Chineke. Onye ọbụla adakapụ ọchị na-anwụ ka ewu, nkwulụdị mụnwa sịkwa wee mụọ ọchị ewu ruo ha. Ezọrọ nchi alata ọchị ka ewu, o nwere ihe nji ekpọ. Onye ọbụla kwe igo rice kịta na ọ ga-emebi, igo garị tọgbọ ọ ga-emebi, istọọ ji ọ ga-emebi, ime nke ọ ga-emebi. Acha akpakpakpakpa. Mgbe ọ gbajudọrọ, o metụrụ onye ukwu, metụrụ onye nta. Ada eziokwu, mụ nwatara afọ dị n'ime ya takarịcha, because amara m na ọ ga-eme ọsịsọ. Chineke kpọrọ m okwu sị m bụ ụwa aka ipụrụ ya Satọde ekweli. Eziokwu ka m na-agwa ụwa niile, meseji m niile ọ nọcha n'ime ya. N'ọda Satọde ka ya nwewu Chineke choose for himself, na o nwere onye nwere ike ichenji commandment ya. Ọ ihe m na-epreach na-agwakwa ndị mmadụ, na-etichi ndị mmadụ. Before Chineke asị m ngwa o ruo n'omume Biafra case
na mma dị involve. Ewezụga nọ Chineke n'ihu Chukwu na mmadụ adịghịkwanụ m ready ise ana m emezi ihe ọbụla gbasara this Biafra ka m fesie the Bible m na-preach hapụ okwu Biafra. Mana I try go me several times. Try even yesterday. Try ya sị na aga achọ ọzọ m. Chineke ezigo ndị ọ na-ezi na ka m soro ihe nọ n'ime akwụkwọ nsọ na-ege Chineke ntị na-agwa m ihe m ga-agụ. Ọ sị na asị na aga m eme ihe asị n'ụlọ Igbo mmadụ n'ọkụ maka ihe a na-ekwu. Ụmụ Biafra ndị lọvụ ozi ọma na-ezi, ndị fụrụ eziokwu n'ime eziokwu, onye nwe anyị gọzie unu, maka na o nwere ndị bịaranị ka ama ma ha nwere ike ịkwatu ọkụ nke Chineke nọ n'ime m ma na-asị ka ọwụ nwee ndị pụta anyị si okwu nke Chineke ya gawa n'ihu, okwu Chukwu Okike Abiama gawa n'ihu, and okwu ya na-aga n'ihu wee ruo ime. Chineke so ụnụ anọ n'agha, ụnụ anọ n'ọgụ, mana mekienụ shọn ụnụ that time ụnụ ji egbu mmadụ ibu unu na-egbu unu were ya wee kpọkwuo ya wee kpee ekpere wee meke shọn na security dị tight for ndị iro. Agwara m ụnụ n'ụlọ akwụkwọ ka ha na-akwado ịbịa n'ụlọ ụka ijecha n'ụmụ ndị mmadụ. Yes, a na-ekwu okwu na ndị mmadụ ga-abanye n'ime, agaghị apụta for Igbo a asị na a ga-emechi mmechi. Unu ga-aghọta n'ihe mmiri. Biko na ụmụnne m na ụmụnna m, unu na-asị onye ọbụla ya baa n'ime n'ọtụtụ oge, unu na-echekwa ya maka gịnị? It's like ebe mmadụ jiri aka ya kpọọ nwunye ya na ụmụ ya na ezinụlọ ya, tụọ ha ụlọ mkpọrọ, ụlọ nga, ha nọgide di ya, agụụ ga-egbu ndị mmadụ, ndị na-arịa ọrịa enweghị ike ịpụta apụta, ha ga-anwụ. Ọ bụrụ ihe mmadụ jiri aka ya wee gbuo ezinụlọ ya, wee gbuo ana obodo ya. Ama m na ihe niile a ụnụ na-eme bụ ka ọ dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Mụnwa anọrọ m na ana Biafra, ebiro m ebiti, mana ụmụ m na-agụ akwụkwọ na ana Biafra. Yes, a na-agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ nke nnukwu, ebe ha si onye ọbụla kpọrọ ụmụ ya wee na ebusi, mkpọrọkwana ụmụ m niile na-adị. Onye Igbo na-anụ m, anụrụ m onye Igbo. Yes, ụmụ m ndị Igbo, mụnwa onye Igbo. Yes, ụmụ m na-eje ahụ. Ana m ekpere ala Igbo ekpere 2-4 na my life. Chineke m, maka na o metụ imi, o metụ anya, o metụ ntị, o metụ ọnụ, na-asị Chineke ya bupụrụ anyị ọmụmụ ekwensu abịa anyị, and ya napụtara anyị nwanne anyị nwoke bụ Nnamdi Kalụ, because ihe nchụ igwe ụnụ Chineke sị mụ bụ ụnụ aka ji Nnamdi Kalụ wee ekwensu ji ya. I don't know, mana aghọtakwa the meaning of ekwensu. Ekwensu, enemy of Chukwu Okike Abiama, bụ onye apụtara ka ọ mụọrọ anyị ọgụ, napụtara anyị ka Moses si wee napụta ụmụ Izrel. Achọrọ m ime unu ka unu mata, even mgbe Moses na-anụ agha, unu mana Chineke nọnyere ya. Ụmụ Biafra, ọ bụrụ na unu anaghị ekpe ekpere wee na-anụ agha, Chineke gbapụta ụmụ azụ, ọ ga-adị dangerous. Unu ekwela ka ọ bụrụ na nọ Naijiria na Biafra ka ọgwụgwụ oge a ga-esi wee bido. Agha dara ada na mgbe ochie bụkwa Naijiria na Ugwu. Nke a na-ekwensu na-akwadokwa ege nke omekwa ọzọ. Anyị nwa bụ ndị ma Chineke, ma Chukwu Okike Abiama, bụ ga-asị ekwensu na-asị ka ọ tọrọ. Ihe a na-ada anụ, egwu a ha na-akwụ. Ọkwa ndati Chineke sị mụ bụ ụnụ, ọgwajuo dọrọ na ana Igbo na ana Biafra,
na ana Nigeria obodo ọwụ na ụmụ Igbo anọrọ. Let me tell you, ndị niile nọ n'obodo oyibo ga-efili na ndị na ụmụ gị n'obodo oyibo, gị na di gị, gị na nwunye gị n'obodo oyibo, ọ gbasara gị, ọ ga-agbasa gị. Maka na ndị ọcha ahụ nụfụrụ dị ọcha n'elu ahụ, obi ha dị ka omimi n'ime omimi. Ọgbajuo dọrọ, a ga-asị ụmụ Naijiria niile ma ụmụ Biafra niile ha na and onweghị ihe unu ga-eji si n'obodo oyibo wee na and ụnụ na unu agaghị enwe ebe obibi na Igbo. Ụlai gee ihe si ya kwuru ndị anyị ma waki ailai ete ikiki ndarịbakụwa ma akụwa si ilete iki na laiki ya mụrụwa ngezie ye ma ke ile ye sitia ewobuo. Ụmụ Igbo, Chukwu Okike Abiama sị m bụ ụnụ ma ụmụ ya na ya fụrụ ụnụ n'anya na ụnụ na onye iro ya bụ onye na-anụ ọgụ. Kekwana ihe unu ji anụ ọgụ a wipọ. Mgbe ọkpara ya bịara n'elu ụwa, ihe o ji wee nụ ọgụ bụ ekpere. Moses nọ n'elu ụwa, ihe o ji wee nụ ọgụ bụ ekpere. Elijah, ihe o ji wee nụ ọgụ a bụ ekpere. Elisha, ihe o ji wee nụ ọgụ a bụ ekpere. Gịnị ka unu ji anụ awụ egbe? Ifunu bụ onye kọnkụrụ egbe ka ọwa mgbu egbe agwụ n'ime egbe ọ chọrọ ịgba agbagbu onye nwe. Ifunu bụ onye were bọmbụ ka ọ tụọ bọmbụ o were atụgbuo. Maka gị amala Chineke bụ ihe ọjọọ. Agwara m ụnụ agwa, ma ndị na-akpọ onwe ha iyi, na-akpọ onwe unu iyi, unu na-eme mistake. Onye mụnwa jidọrọ aka ụnna na-adị m Chukwu Okike Abiama ka nji nyanwa uchi m, nyanwa ka nji jisie ike. Ana m worship nne si n'oke ohiwe. Enwere m anything to do with whatever it is. Maka akwụkwọ nsọ mere ya o declare na mgbe war broke out in heaven, na o nwere mmụọ danyere, ndị nke danyere n'ime oke ohiwe, nwe ndị danyere n'ime elu osisi, nwe ndị danyere na beragrand, nwe ndị daa n'elu ụwa. Agaghị m efe ha. I will not. Mbụrụ memba unu gwanụ m ihe nji wee bụrụ onye otu unu. Abụrụkwa m onye otu unu maka gị. Amara m na Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, na onye maka ihe niile a. Ka ega m esi wee hapụ onye kere ihe je na worship ihe o kere? Ọhachi ihe onye amara ya ekwu na kwuo nke ịma. Chineke si ụmụ Igbo unu kee nkwụcha na unu dị alat, maka na ndị a enwere ezigbo obi. Anati na-eje na ụmụ Igbo niile unu kpee ekpere, kpesie ekpere ike ka e wee the day a sị na a ga-akpọta Nnamdi Kanu ka akpọpụta ya. Unu anwakwara anwasị bikos na akpọpụtara Nnamdi Kanu ka unu jewa agha, ka ọkụ unu gbusisiwe ka unu a ga-egbukwa unu, a ga-egbu ụmụ Igbo wee mmadụ na-aba anaghị ayị ya ara. Unu sụrụ ya n'ala Igbo. Akwụkwọ nsọ mi ekele, Chineke mi ekele ka anyị mata that na Ekwensu bụ onye ohi. He has come to kill, to destroy, to steal, to scatter. He's the enemy of our soul, Lucifer. Chineke, O God of justice, not injustice. Chineke awụrụ onye okwu asị, ọ na-ekwu eziokwu. And Chineke awụrụ onye nsogbu. He's a peacemaker. Unu chọkwa filie n'ihe niile na unu ga-enweta ya by force na ọ bụ na mgbe ahụ ike dike agba gị ofu a ga-agba gị, you die.
mmadụ anaghị eme pawa n'elu ụwa. Onye nwe pawa, supa pawa, bụ Chineke nna na ọkpara ya. Onye nwụrụ ana mmụọ, o nwere judgment na-eche gị, na-eche. You prepare yourself well, your way well. Ịnwụọ, ị ga-atakwa afọ for eternity. Ka anyị were udo wee jee, ka Chineke ma na aka ụmụ Igbo dị ọcha, ka ọ nọrọ anyị agha. Ka nwanne anyị nwoke pụtagodu, ka Nnamdi Kalụ pụtagodu. Ana m atụkwa egwu ekwesu. Chineke nyere iwu n'ebe nna igbu ome nọ na nsogbu, hapụ m ndụ ị nọ na nsogbu. I'm not afraid of Lucifer. Onye anyị na ya na-abụ na anụ agha wee ekwensu. Anyị nọ n'agha. Anyị na-ekwensu nọ n'agha. Anyị nọ n'agha. Anyị na-achọ mmụọ nọ n'agha. Anyị nọ n'agha. Anyị na ndị iro nọ n'agha. Onye na-amara uche Chukwu Okike Abiama, uche na-ekwensu emeriela. Biko nu were nu ya nwayọ. Awụrụ datụ na unu chọrọ ka onye ọbụla baa n'ime. Unu ekwe ya n'oge ka onye ọbụla kpakọta ihe ọ ga-eri, maka abụ egbu ụmụnne anyị na ụmụnne anyị. Ị nwere ike ije ka imegide ndị anyị na ha na-anụ. Anyị emegide onwe anyị. Ọbara dị oke ọnụ. Chineke tara afọ wee ka anyị. Ọ sị m bụ unu eluzi n'unu, ụmụnne unu eluzi n'unu. O nwere ihe ndị iro na plan. Ihe ha na-akwado bụ ndị niile nwere ego n'ala Igbo. A na-akwado ka ha bịa nwụrụ ha, nke anwụrụ elufuo ya. Ebe ọ bụla ya anọ, a ga-ebido chụọ ụmụ Igbo ndị nwe ego. Marakwa m ha, marakwa ndị nwe ego na ndị nwere ego. Ihe Chineke si mụ bụ ụmụ ihe. Ndị na-achị n'ala Igbo, ndị a na-achị. Iwu unu biko dajụọ ọnụ. Ụmụnne egbuzu nọ. Chukwu Okike Abiama na-ewepụ iwe. Ọ gbakọtakwa ụmụ azụ. Ọ gbakọta ụmụ Igbo azụ, agha ka ata na ebe a. O kwuo n'esi m gwa Naijiria ihe ga-eme ha, na aga m agwa ha ọnụ oyibo ka m meji wee sụ ya. Na oke ohimiri ga-eri Naijiria. Asụkwana m ya, atapịana m ya, tinye na n'ihi na okwu Igbo ebe a. Unu echekwana na Chineke gbachi nkịtị. Ọ gbachiri nkịtị. Unu chere ka Chineke ji aka ya wee nụọ, mana unu kee nkwụcha kwado onwe unu. Chebiri ala Igbo niile, unu chebiri. So that mgbe ọbụla ha tinyere isi, Chineke ga-enye unu ike mmeri wee merie ha. Onwe ihe nyere Chineke omume. Chineke chọọ ka o wepụ ha niile a. Under table of iron, o mere ya. Ọ chọọ ka ụgwọ ihe niile kpọbie. Unu makwa na unu mee ka iwe Chineke dị ọkụ. Unu makwa na Biafra adịrọ free. Ihe ndị so na ọ gaghị adị free na Biafra ekewabi from Nigeria. Ịma na oke ohimiri a na ọbịa na ọ ga-eri ma ụmụ Biafra ma ụmụ Nigeria. Ụmụ ebe ọ dị onye ga-adị free. Mana unu kwere ka Chukwu Okike Abiama jiri aka ya wee kwuo okwu, wee nụọ ọgụ, wee nụọ agha. Ndị na-akpụ isi ala enye, ndị na-akpụ isi ala enye ekwensu, ewee maa na Chukwu unu na-efe bụ Chukwu nke dị ndụ. Na Chukwu unu na-efe bụ Chukwu ka Chukwu niile n'ụwa. Ọsọ m bụ unu wetu aka ọgwụ. Wọchị ya mgbe ọ gbaju dọrọ ụmụ Israel. Mgbe Moses a na-anọ na-egbu osisi ha, mgbe Moses Chineke si awenye aka ya elu, ụmụ Israel ebido meriwe. Mgbe Moses ike gwụrụ ya, o wetu aka ya, bido meriwe ụmụ Israel. Before mmadụ ndị ikorobịa na-abịa wenye aka Moses elu.
ọ nọkwa n'ime akwụkwọ nsọ o mere eme. Datụ Chineke a Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile. Chukwu Okike Abiama, anụ ụwa niile, Chineke ụwa niile. Ọnya nwa ọ ka nọkwa ya, ọ naghị anwụ anwụ, ọ naghị ere ere. Biko ọ wụ na ọbara ọkpara nke Chineke Chukwu Okike Abiama ka m ji wee na-ayọ unu ihe Chineke so mụ bụ unu, ihe Obinigwe nke ịsa asị mụ bụ unu, ihe Chukwu Okike Abiama so mụ bụ unu wetụ aka ọgụ unu anọ. Mana onye sikwa n'ebe o si bịa ka o gbuo unu mekwara ya gbukwara ya, Chineke agaghị asị nwanyị. Mana unu biko ka anyị were nwayọọ so ihe, ka anyị kpegodo ekpere, ka akpata nwanne anyị nwoke n'ụlọ ikpe. Ọ ihe onye ọbụla ga na-ekpe kịta na si ekpegodi ya tata na-echi ka a na-akpọta ya olu, Chukwu ga-aza ekpere. Ka a kpọpụtagodi ya ka anyị fụgo ya anya fụgodo ka ọ dịsị. Ụlọ akwado gịnị bụ aha ya bụ onye isi gịnị bụ South Africa akpọrọ Mandela. 27 years ka ọ nọ n'ụlọ nga. Ọ nọrọ na ndị South Africa gbusisiri onwe ha before Mandela apụta n'ụlọ nga. Ụnụ anyị mekwana mistake, Chukwu ga-eji wee wege buo onye ukwu na onye nta ọnụ, iwu ya bịa dị ọkụ. Ọgụ a o tee na anụwara ya before amụmụ na gị na war broke out in heaven. O tee na agha ada, mana ọ bịasị Chukwu ma na ọ ga-esi n'ala Igbo na o nwere ihe dị special na ọ dị ekwesu ji bụ agha. So biko ọ gwara aha Chukwu Okike Abiama, onye nwanyị gọzie anyị n'aha Jizọs. Ka m kpetụkwa n'obere ekpere. Shaking and glory, mighty man in battle, rock of ages, the Lion of Judah, the light of the whole world, I am that I am, Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu na-adị m Chukwu Okike Abiama. Ezikwana m ozi isi m zie ụmụ gị bụ ụmụ Biafra. Udo, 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 shalom, shalom, peace. Ụmụ Chineke nwe mmeri, ụmụ Chukwu Okike Abiama nwe mmeri, mana ọ bụrụ ba iwufu ọbara. Chineke nna ha etere iwufu ọbara. Ya kpata o ji wekwu ya si thou shall not kill. Ndị a niile na-eke ire ga-ata afọ. So biko nụ ka udo chịa na n'obodo anyị. Chineke nọnyere anyị n'aha Yahushua ọkpara ya nke a kpọrọ Jizọs. Amen and amen. Hallelujah. Shout hallelujah 7 times for Biafra land. Hallelujah. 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 Is that holy, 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 holy peace? Abada m akpọ agụtaziri m ya 7 times. Ma agụtaziri m ya onye nwanyị biko